Na nke a ka mma na-aghọtara o. Ebe a nke ọ bụ ka o si amaka amagolo ka o si. Na ka anyị jee, na ka anyị jee. Wallahi Oboka for nan, Oboka for chairman Obiaku, wallahi 2025, wallahi my vote is for Oboka. Megida, yaya? Kai, which one is Megida? Wallahi not no dey speak Hausa for me. Me is not onye Hausa, me is onye Ubaliso Obiaku fa. N'onye obodo a ka ọkwa onye obodo a dị ebe ahụ ebe onye ọbụla iso. Eh mana kai, you never hear of Oboka for Nando, home and abroad fa? Me, Malanguro, I live all the way from Katsina to come for Nando to vote for Oboka for chairman Ubaliso Obiaku. N'ọkwa ebe ahụ bido. Nna. Wallahi e never finish fa. You never hear say Oboka do abunga, wetin dey call am, wetin? Họọlụ nwa dị ebe. Wetin dey call am for Igbo? Obuama. Obu ama. You never finish. Ọbọkwa ọbọkwa si aka ọlụ lo. Okay, tell me. Ọkpọka lụrụ obuama nwa. Kwarai kuwa. Ọ gbapụrụ mmiri. Kwarai kuwa. Ọkpọka na-alụ ahịa, ọ na-alụ ọ na-alụ ụlọ ọgwụ. Kwarai kuwa, even open borehole. Ibi mbọ ọ gbapụrụ borehole. Even plaza, wallahi. Wallahi Obuka. Ebe ọkpọka na-eme eruka ọkpọka ma okwu ife na obodo a too much o. Wallahi, wallahi me, I'm voting for Oboka. I don't know of you, for you, who are you voting for? Ọkpọka na ọkpọka ya achị na ọkpọka ejebego ejebego. Otiri mwa. Ya achị ọzọ. Otiri mwa. Ya achị ọzọ. Otiri mwa. Ya achị ọzọ. Ọkpaka, ọkpaka, ọkpaka ka anyị ga-eso. Ọ na-eje eje ma ọ na-ana ana, ọkpaka ka anyị ga-eso. Anyị pụta n'igwe, anyị kwado n'ọkpọba nna Chiamanụ Ọbasiso Obiakụ. Ọ chịrị mma ya chi ọzọ, ọ chịrị mma ya chi ọzọ, ọ chịrị mma ya chi ọzọ, ọ chịrị mma ya chi ọzọ. Omezi omere mụ ọjịlọ ọzọ mmadụ akpụrụ ka ọbalị na-aba bebe. Mm, eh. Machi mgbe bụ onye n'onye igbe ebu n'ike nka machi onye abụle erechiri anyị mbụ. Omezi omere mụ ọjịlọ na-aba bebe mmadụ akpọrọzi abụrọzi ya. Eh. Mm. Ebe ndị ahụ bata abụọ.